Sesimo TV. Nonso, Ogidi anamu. Anu mo na mine. Wachi belaza na nwa. Ogwe egwu a, anje an kanu nwa ya obi anwole. Ase woka na nwa ya wali egwu a. Aka ni bana mekeje egwu ya. Egwu a be egwu acha. Ezeobi anyị na-abụrụ owu ejeje obodo Ezeobi egwu mmadụ egwu alụsị na Delta steeti ọgwa nna ka anyị ji bi egwu a asị nwoke na nwanyị egwu a na egwu emegwu bịa nle o tụọ nile ibe tisa ide ibe tisa ide tisa ide tisa ide tisa Ezeobi Bobo Alusi Ibatisa Ida Urr Yobbo Arnaza Bakalu Ezeobi Bakalu Ai Jembelaba Dabo Alusi Ai Toka Mbilime Ambeleba Morales na tueku mau onyaza na mono we Ai Jembelaba wanya moba kuchago mbeleba ado kucho kuke Olaba yao
Ezeobi, okay, one adulta. Ezeobi, what you can you say? Ezeobi, what boy, Baba, Alusi na adulta. Alusi, where you can do one. But another people. One of woman to none. No one even if you even when you can do one. Ezeobi, Obala wana malu se malea. Alusi achibala zana. Ayo Ezeobi, Ezeobi, Obala wana muno talabo noa. Omani moya ne mani ekwe. Mano walo Alusi. Alusi welu go mon. Never Alusi go. Never no pole Ezeobi mo. Olu di be ke ya ndu. Ezeobi di bebe di be. Di madauta. Wabula kala ki ekwe. Onya pole Ezeobi. Never ndema lo se malea. Ole bu yo kite. Wo kite wo ke wala. Ezeobi nwanne m adofito. Omre na lolo ahwe. Jeja jowe Ezeobi. O wanda Delta State. Abo de bedi be. Debo debo egu berbe. Ezeobi kutuko mmanwu. Kala welo do janu wa. Oyo Ezeobi meke ne yewewe. Ogala welo do janu. Alusi meke ne yewewe. Wati malaza ni kolobe. Ijala mau ka mau. Ene huwa kana ngeti. Iba melike yewewe. Owele jobo. Ezeobi, oh, I'm Delta State. I want to be different. Oh, that would have to tell was that would do go man. Ezeobi make a day. That would have go away. Kilige go no man Ezeobi one more. Oh, your Ezeobi, Waka wana dauta bianuwo. Wanya zana mwokene. Wanya pole Ezeobi. Mano wiga koneme. Jiso pole akambu. Wobo dance. Ezeobi boba Alusego. Odoku mwele obi ocha. Ogara mwele obi ocha. Wona nyale mwada kasama. Ezeobi boba Alusego. Wati balance. Nikolo. Ogara mwele obi ocha. Ejele ulonu. Ezeobi boba Alusego. Oya pole Ezeobi. Ezeobi boba Alusego. Ode buye ne madu bo. Yo peli poteri. Ezeobi boba Alusego. Gbolu kuno. Ewo na balon. Ezeobi boba Alusego. Yo peli Belgium. Ewo na balon. Wawa ye no ni bi. Oya na nya na kadu na nya. Oya na nya na kadu na nwewe. Makan wa fonye ti yo kota, yo kota. Wa fonye ti yo kota, yo kota. Omuna tu gbe gego,
chigbeli we gbaga ni mu no we mo ti de uzo oza ya pata dabi na tabu dubu ego lego le wake na ka tu de no ngo na mu na wane gondo demo na be fu pale ojo Ezeobi agala wolo ene si bobo Ezeobi bobo Alusi ye ko mekanu agala ya wolo biacha Ezeobi bobo Alusi agala ya wolo biacha Ezeobi bobo Alusi madu keji jo agala ya wolo biacha ojo Ezeobi bobo Alusi Ayo mi bakame this of a mekane Ayo mi bakame this of a mekane Iromane maduke di sheza Ibakama maduke di jobo Odogudosmu Ayo wale yi wale madu Ibakama shida bara Ezeobi si mukene yi ihiro man oya nna Oyo Ezeobi o mama yo be oge la walo acha no na gwe oge wona gwogu dogu na gwa wala Ezeobi no kunne kunyita no wali be Jesu ncha Ezeobi no wali be Jesu ncha Ichoki ru Ezeobi oye nnekwu ogwe ichoki ru ya odogwu bi na dauta isi Ọnịcha na-abịa n'ihe agbasi moto n'obi iwe ka iwe agawa dauta ihe agbansa town ịkwụsị na ibuzo oje nchọ iwe agbasi moto na ibuzo oje nchọ esiba bulugide ugbolu ilusi oje nchọ n'ugbolu ije ajụ ese ibe Ezeobi ọkada bulugi n'ọbụ one way igilihe Ezeobi mekene yi ọgala wedo ọcha ozi igbo ndụ ọmawonye na-atụlụ Ezeobi wachi balance na ọbala dule dibe agwala keji ama dibe odogwuo mmadụ keji cheze Go madu keji jobodo Oyo Ezeobi ayi jekene aram money igwego mudahwa Tochi mamba madu keji jobodo aram money mudahwa Odowura Kenya Osi mumu kana Oyo Ezeobi no wali wode kalia Igwe wo Ezeobi mekene yi kilige fo mekenu Oyo Ezeobi nyese mu kana ya fo nwa na tilora na fo nwa ego wana tilora onwa ego kitisi mu Onwa ego kitisi mu Onwa ego madu kan netele igilige go madu keji jobodo Awale mojo Ezeobi oji mota moko madu keji jobodo Iyo gwebu moto kamba wa wonanya dogwo wachimala zelo Ezeobi manu Oyo nwo mo liego Oyo Ezeobi
kana awati wala ke no ba legu mwa awati wala ke igilige rasin do ba na wolnya agwego meke nei ego di na butu igilige go madu ke ni yobodo awale ma awati wala ke legu mwa alusi egwu ekene ye egwu awana no Ezeobi dasi buke nei igilige egwu tele kulonu mu oyo Ezeobi wachi meleza kuleza mona egwu igilige wachi meleza na Ezeobi nwanne obere alu aka anya bo olu na agara ọmụma jijobe Ezeobi no wali woje kale a egwu obodo gwulonu mu obere na alu agwe ya bo olu na agara ọmụma egwu ijele jijobe Ezeobi ọgwụgwọ na agwọkali chale igilige yenesi bobongo Alusi ego na dauta o Ezeobi bobo Alusi ego meke na yiye oke nwa na dauta bo mmanwo Ezeobi bobo Alusi ego kulonu mu oji moja mo fo na amoranya Ezeobi bobo Alusi ego obodo kulonu oju na mo go dogwu Ezeobi bobo Alusi ego onya za na mo jale Ezeobi olomo na lulu igbo nile onyo Ezeobi oke nwa na Delta State ebo de medibe wachi bele asibuka kene onyo Ezeobi olomo na lulu igbo nile wonye mbo Ezeobi o igilige go meke nei wadagu woyo agwebu abala mona mawo abala mokangu ebu naba tuwu obagwe tuno so mo na mo no bolezi banaka wa jeje ni mwala no bo abala mokangu ebu abule Alusi o baba Ezeobi o wana wana tuani bo wana ma jeje ulu bolezi alwo wala na wo abazo ayoko baraka ko ka lo se egu na kule Ezeobi awaze kwa mahu ewa adeloko abajo baraka wa ku jeje ulu wana bo Ezeobi ayewu oki ko li sa mawo ewu tuwo wanda Ezeobi buru na ze we awaze kwa mo Ewa bagwe ano bolezi wo egwu na agwara Alusi egwu na agwara ọgwụ ọkọgwụ karịa ọgwụ ọbụla mmanwụ ateleba karịa ateleba egwu iwe obele egwu kamara godi ka anyị rụrụ bọ ibe emeli gworo tụrụ nso agwụ anyị jekere Ezeobi ọma mgbụrụ nwanne mbe na mụrụ n'obodo ezi thank God, Mama. Madu keji yobodo, thank God, man. Ebe ku dike. Oka wana ko, madu keji yobodo. Odawu na South Africa.
Okolobia, Olo Boye Liego. Thank God, Bekanu, Evacuatica, Okawana Kulubio. Thank God, Bekanay, thank God, Evacuatica, Bekanay, Okawana said, I can walk over Belly, thank God, one. I'm over Bekanay, thank God, one. But you can't be just. Thank God, Evacuatica, what do you get? Okawana, I'm all over the way. Thank God to make a day. Never quit the girl, Okawana, South Africa. Never one live. Thank God to one. You will just remember the way. Thank God to one. The words of Uncle and walk. Never quit the girl, make a day. I'm going to a dog, but we can eat your good. Oh, I don't know where so be. I don't know what I'm now. Come on, we live as a second day. Oh, your mess of your wall of Mona go. I didn't anybody know you go to that area. Alusi, we never more and I can do a living. Oh, your mess of you. Ezeobi one name, Ojuda Moko. Oji Mota Moko. Odokune Kunita. Ezeobi, Dokuna Wale. Ezeobi, Ona Tundia Posu. Ezeobi, Papa Manoa. Opuna Jagana Garoni Ruo. Ezeobi, Okawana Delta State. I want to live. I want to live. Ezeobi kudu kenele mo wana wali woni kalia onwo ego meke neyi onwo so mo ko bi anwo ni ifile godo onyo Ezeobi oku jama mpa na mwasa na chala woboni black asa mwa nyabe la lady ni machala ada igwedo meke neyi na mwasa abomulo mu odogu bamuta bechi ijalamo onye meshi anya fulugo nwa na mwasa onye meji tonda na mwasa meke neyi landlady osilora meke neyi ni machala kilige go meke neyi makana ya meji tonda goli moto gbe na muli ara bo osina kama mi amuli na paale anya meji meke neyi obola tule dibe oke nwa na chala kilige go meke nuwo Oboni black bio na mwasa mbegele wewe Nibo ineme kumalimu Ogwa Ezeobi na atala Oro nya bolu mbiye ko ibe hulanu mu Abala tuwe nebu obala wewe Ibe melika ije kwoni Oyo Ezeobi maduke di cheza Kilige ko mekanu nuwo Onyo Ezeobi Ojuda Moko wewe Oji Mota Moko Ezeobi meke neyi Oga alawe lobi ocha Igilige wachi melaza na Ezeobi mando Eresi bobongo Ezeobi mando Landlord na Delta State Abolu morilina Ojuda Moko Dongweli wana menwa Oyo Ezeobi Colombia aka nwa na agwa ọgwụ mmanwụ Ngesi muka na agwa Agwatiwala gị degwu mmanwụ n'ọba Kilige
Ikilige go Bakanuo. Oya Ezeobi. Aija kana juice. Waka lo. Waka nwa na gbogu. Amala tule bibe. Ndi nesu adelepa. Babu ndi nekwo. Iwa ya kana moko. Waka waka lahu. Ndi nesu adelepa. Aka na moko. Ndi na gbogu odogwu. Ndi netile. Aduna mumbo. Ndi nesu adelepa. Ikilige. Ndi nesu ọgbọgba. Ndi netile. Ijala kan wawa. Ebayi, akwara mi bonya balu odogwu. Abana na gwondi ala ndi nesu atelepa. Ikilige ndi na gwo ọgbọgba mmanwo ndi na pelego. Ijala kan wawa. Ebayi mbe kanuwo egwu ndejo kudo. Ijala kan wawa. Egwu tieni n'ogbe. Atanalu shede. Wake one more olugbo mbe n'elu. Egwu tieni odogwu aka mara gomele mwo. Ọgbara nwa mgbo bagwu. Mmadụ n'uche amameti n'egwu. Ọnwa Disemba mụgba bebia. Ikilige amba egbugwe n'ọnwa anata. Arọdịna. Egwu tieni n'ọgbọ ya bụ ndegwu mgba. Oji ọkada mọgọmeli igwe. Ikilige iwe melika ide egwu. Bịagbara mụ na-agwụ egwu. Ikilige egwu Bakanuo. Ezeobi bụ Alusi ego. Mmadụ oge ndị igwe obodo. Ezeobi bụ Alusi ego. Ezeobi meke na-eyi ego. Ezeobi meke na-eyi ego. Ikilige egwu mmadụ keji biri. Onye nna na mụ nọ ya. Anyị na ya nwagonuwo. Onye mbe Ezeobi nne ya. Gasire Nelly nwanne. Ikilige onye ọgbọ gasire Nelly. Aka nwa lọgọ meli mụ. Gasa Nelly na Kenya. Ihe ego Bakanuo. Just like Peter Bodogwo. Ikilige gasa Nelly na mụ kenele. Ana na ya nwa. Lewa anyị dị mbelụkpa. Mbelụkpa mara n'ezi na-atụ egwu. Gasa Nelly na Kenya. Medeni. Jalamo kamo. Subscribe to Safety TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.